For the daily Igoo Ofo, which is daily affirmation process, you need nzu, edo, and kola nut. You can add also so you can add gunpowder. So the proper way to do it is to start with nzu and express obiocha, like is said in my song Holy Ezmezu. Nekwa nzu obiocha ka iji bịakwute unu iwu ịtụ afọ nzu maọbụ ịka ya aka naanị ị asị nkwa nekwa nzu welia mee m ka ndị ọcha kono na amụ ya kono macha m ka ugo chake ugo gbuzuo chake. Then ikwụsịa ihe ọbụla ịchọ iji wetu nzu, because na affirmations you just they use the stuff to remind you of the color, right, and attributes, because nzu has been purified by decomposition. After nzu, maybe you take the edo and you can say nene edo welu meki fedi oku dolu edolu meke welia dozie elu mebe obuna welia dopulu mojo welia dotelu moma, anything we want talk no ki we dozie usually ki we yo iloma so then you take the kola nut and you go onye weta oji weta ndu ise ndụ gị, ndụ nne gị, ndụ nna gị, ndụ ụmụ gị, ịghọtago, ndụ nwaanyị gị, that kind thing. Ịgọcha onye n'ebe a ka ị na-agọ ndụ na-asị ise then iwelukwe ya na-ekwu anything. The entire process is just one long affirmation process, but at the point of kola nut now is that you are saying oya ndị mmụọ ikwu nne m, mmụọ nọ n'ikwu nne m bịa weta n'ọjị, mmụọ nọ be nna m bịa tọọ ọjị, arọbi na-agụ nke a bịa tọọ ọjị, alụsị nke a bịa tọọ ọjị, nwaanyị nke a bịa tọọ ọjị, mmụọ nwanne gị nwaanyị onye nke a bịa tọọ ọjị, ndị ichie gị bịa tọọ ọjị, ndị nke a, if you call your people wey don die, because you know what I'm saying, people wey you know wey don die wey be more, tell them say make say their kola dey here, or say just call your ezumezu mmụọ gị abịa tọọ ọjị. Ekwusizi ya ise na otu anyị si wee kpe ka ọ lee isi na ịbụkwa nwata na-asa arụ n'afọ ha ma alụ gị ile, ha ma na gị nsọ na nke ị na-ekwutelụ ha nagide gị na ka ikpe ka ọ lee ise n'afa Chukwu na ndị a nke ikpe ise mmadụ n'ebe a si ise. Then ịwa dị ọjị wụọ ya n'efere, ịwụọ ya n'efere, iwelu nkefa nyefa, iwere nke gị taa nye ndị n'ebe a nkefa, ọ bụla ya.